ndị be anyị ndewo no eji m n'aka na arụ dịsị onye ọbụla mma. Ọkwa kesi akwa ọkụkọ apụtago kwuo okwu banyere nwata nwoke ya pụtara wee sị na akwa ọkụkọ na ya nyere akwa ọkụkọ ego ka o meri ya iji awele akwa ọkụkọ wee mesịzịa iji awele a o wee bụrụzịa na ọwa ọkụrụ ọrụrụ ọrụ otu a ka nwoke si kwuo ya. Akwa ọkụkọ wee pụta wee sị na ihe emegokwa 2 years or 3 years ya ji wee lụọlụ ya ọlụ, and ọlụ ya lụọlụ this guy bụ maka oje obodo oyibo. Na ya jụrụ ya si o nwere ife ọ na-alụ ebe a, ọ sị mba na o nwere ife ọ na-alụ. Mana o nwere ihe dị m surprise, o nwere ihe shock m. Akwa kwuru si ego a na-enye onye ahụ maka na the guy eji ozi ego ka o ji wee bemeta ibe kpọwa akwa. Ọ bụrụkwa na enyi ya n'ego a still na ọ ga-elichakwa ya. Ya bụ na ego a ya abalị ya ulu. And onye inye mmadụ ego since 2 years imeta akwa ya 2.5 ọlụchalụ gị ọlụ dị ọdịka na ọ rere anyị. Mana o nwezi ihe na-anụzi ebe ndị mmadụ na-ekwusi ọ bụrụ na ndị chọọchị ọkwa ha ga-eji faith nne ọ bụrụ na chọọchị ị ga-eji chọọchị wee ị ga-eji Christianity wee na compare maybe dibia say nke a si all these things. Ọ bụrụ na chọọchị ka ị were 2.5 million tinye, even ụfọdụ na-ejekwuzi kịta ha nyecha testimony ma ọ nyecha tithe nyecha seed ha eje na-alụkwa the money. Enwere implications. Ọ bụrụ na ụka inyecha Jizọs ego narụkwa Jizọs ego inyele ya edekwa save edekwa save. Onye amụrụ ọzọ onye bụ nwa Chineke amụọ gị mụọ gị ọfụma, ị mara ihe ị na-ekpelụ, i wee je were ego gị sow seed si maybe achọrọ m ịnụ di, ọ bụrụzia na di ahụ abịazi ịnụ ọzi di, ị ga-ahapụkwa ego a because di ahụ ka nwere ike ịbịa. Ntu a ka ọ dịkwa maybe na ịchọ ka Chineke meghelu gị ụzọ. In fact mgbe izizi ijigodo ego o nwere many times ọ na-abụ mụnwa sef ife onwe ka ife si dịrị m were ego niile nji tinye offering, tinyekwa seed, tinye all my money, tinye everything dying thing. Ị ga-ebu ụzọ tagodo afụ ịtachasịa Chineke wee bịa. Ọnwụkwa nke ọ ga-abịa inye ozugbo ịnala ozugbo. That is God and that's our faith. We are not complaining. Amazi m ka ihe mere akwa ka esi hapụzi akwa na-akpọ Christians na-akpọ pastors na-asị ọ bụrụ na ndị pastors a na-alụsa religion ọgụ ka a na-alụsa religion. O nwere mgbe anyị pụtasị na onye lụ na akwa na ịrụchara mmadụ ọrụ onye abịa nalụ gị ego na onye a mere ọfụma. As nwa Chineke mbụ mmadụ gochaa m afịa bịa nalụkwa m ego ji goo m afịa, mma ndị dị happy even i return rụrụ m afịa a mma like ya, obi ya ga-adị m mma. And ọ na-eme maka na obi ya dịrị onye ahụ mma. Ego ahụ onye ka akwa ji wee sị na ego a na-enye na emecha kịta ilicha ya ọ dịka ga-asị na ọkọs. Mana ọhịa bụ ọ na-eme. Nna m wee na-anụzi na this guy pụtazi wee na-asị na akwa time wasted na this and that na ọ ga-akwụ ya. Ka ndị obekwa na okwu ebe a. Get my next video ka ịnụ nke na-eme, ka ịnụ ihe this guy ka na-ekwu. A na-ekwu nke o mere ọ na-eme ọzọ. Ọka unu fụ asị m unu you know easy.